ukunu no woche ya and the akanketa akwano break ya Shama Melody in Senegal Dakar Ogar Renno Ibole Jeje Meze da Financial Secretary, Anambra General Assembly, Dakar. Secretary General, Udoka Welfare Association, Dakar. Financial Secretary, Success Press Club of Dakar, Senegal. Onyoma, Mukoma Mejeje Mbada. Okrobioka, Onyoma, Asimo Garela, Onyoke Titie. Shama Melody, Fisubada, Nanderiga. Chief Gabriel Uchimere Mamba Ikenga one of Obula Choko Onwa one of Nato
Natọ n'ụmụnnochile onye ọma CEO Gabito Global Resources Limited nwoke ọma Shama Melody si sokwa na ndị erigeriga ịmara ndị erigeriga ndị ejiche ndị kerekere anyị chidiake ndị erigeriga ejiche ndị kerekere Chifu Ụkọchukwu ụzọ nwokerema agụ na-achị ọchị wanọpụrụ anya na Mbaise onye ọma Shama Melody kelela gị n'agụrụma Chief Executive Officer Glorious Future International Sphere onye ọma karịla gị mma Shama Melody ji ya kele gị n'agụrụma mekele ndị ọma mejeje mba ya onye ọma iso na ndị mejeje mba na Senegal Chijioke Paul Ụzọzie nna nyerugo one of Olu Kingdom nna nyerugo one of Ụmụlọlọ Kingdom onye ọma nwamberi ọgọfọ n'ofasatọda onye ọma Shama Melody dị ya na kele gị n'agụrụma the second chief Lord and Warlord onye ọma na Katanga ịbịaduola Shama Melody dị ya kele gị n'agụrụma onye ọma iso na derigeriga Emeka Frankie Wigwe nwoke mara mma Managing Director Marco DM Finance nwafọ mba nọ n'ụmụleke ime onye ọma ekelela m lọlọ foul to foul Senegal import and export nderigeriga ịmrakwa nna ndị ejiche kerekere Emeka Frankie Wigwe ịkraka mechesa Mrs. Ikenna Chibuzọ Nneke nwoke ọma ejeje mba ya na lọlọ ya lọlọ Ebube Obi Nneke nwanyị mejeje Sọka Holiday Night Club Dakar ọ nọ na Senegal n'ọma Agwagata onye ọma Chime ekele gị n'agụma Agwagata iso na ndị ejiche kerekere onye eze Uche Nelson Uche Mbayi Enyudo Kama na Dakar onye ọma Uche mekele lọlọ gị o Isisi Wunze Mary Blessing ọ ka dị mma nwokoro ndama mejeje Mbaye onye ọma Chima garela gị mma onye eze iso na ndị erigeriga ndị ejiche ndị kerekere Mr. Chidi Yezie aka ahụ otu one of Olu founder Isunjaba Solidarity Union Dakar Senegal Shama Melody si ya na kele gị n'agụrụma kelela m lọlọ gị okwu dị ezie nwanyị ọma ugodi ya Shama Melody dị ya kele gị n'agụrụma ugodi ya ọjụ ugochiriela ma keloda Mr. Ifeanyi Daniel Udogachi Igwe Maris na Dakar nwoke ọma ekelelu nwanyị gị achara Udogachi nwanyị ọma mejeje mgbe ihe ọdụọla nwanyị ọma Shama Melody ji ya na kele gị n'agụrụma nderima ndị chigachiga ndị ji iche ndị kerekere Chief Obioma David Iwuji aka onye wetere one of isu fandaye ụmụndụgba Progressive Union Dakar nwoke ọma Shama Melody ji ya kele gị n'agụrụma ajọ mese na Owerri aga mashini iso na nderigeriga Mr. John Atike Okechukwu Igbo atụ egwu
one of Igbo land nwoke ọma achị mekele gị na groma mekele n'ụlọ ọlọ gị Mrs. Obioma Antonia Okechukwu nwanyere mma ndị Anambra steeti Shama Melody Chief Ikenna Ọnụagwueke Ngwuneringwu one of his Ochile ihe one of ihe n'isochi Okorema Okoshishi ihe CEO Chairman Chief Executive Ikesi Multi Concept Limited Okerema ekelela m ụlọọla gị o Ngozi Oluchi nwanyị ọmara mma Ngozi Oluchi nwa Abia steeti ka Ada Jizọs ejiokwu iji chembe kere ndị ọma meje eje mbale Chidi Solomon iwu ndụ nwanne nwoke Solomandas Limited nwoke ọma Solomandas Nigeria Solomandas Dakar oke jeje mbae Prime Minister Odonko Kingdom na Dakar Senegal President Ikeduru Progressive Union Dakar Senegal nwanne Shama Melody ekelela m ụlọọlọ Solomandas Igolo hapụ na nwanyị Honorable Uchechukwu Diribo His Royal Majesty Ezoyima mekele gị na Nrụmainuna Governor Imo State Assembly Dakar Senegal Governor Achiriela maka meruo Governor Emelu Malada mana ụtụtụ mana anyasị High Chief Stanley C.H. Ogunne m Obi na-eri ego n'isu ndị abalị Obi na-eri ego Ada Kingdom Chairman Ada Kingdom Dakar Senegal Emelu Malada Mr. Sanduda nwoke ọmara mmadụ akụzi na Chiwan Ọfanam nwoke ọma menyeje the president Amabala Progressive Union Dakar Senegal onye ọma Shama Melody si ya na kele gị na groma mekele lọlọ Chibugo Sunday Ubialoye nwanyị ọmara mma ndị ọma asambodo nwanyị bịadola asambodo na nna m Shama Melody si so na nderigeriga Prince Uchenna mere nini nwoke ọmara mma CEO Paparazzi Boutique nke nọ na Dakar President Ike Solidarity Forum Dakar o ji akpa eme ọgọ o ji akpa mere Shama Melody ọgọ n'ama nwoke ọma Shama Melody si iso na nderigeriga ike okorobịa mejeje Chief Lucky nwanne ebu nwoke ọmara mma Agụji egbe one of Odonko Kingdom onye ọma Shama Melody si ya na kele gị na groma Importer and exporter baby bias onye ọma nwanje aba na-ejeje mba so na nderigeriga mekele lọlọ gị lọlọ Precious ọbụneke nwa na-ebube onye ọma nwanyị ọma shimogarịla gị mmadụ iso na nderigeriga onye eze filiela maka elu Chief Chinenye si mgbọrọgwụ nwoke ọma Chairman Njaba Local Government Dakar Member Success Friend Club nọ na Dakar onye ọma mekele ma lọlọ ya lọlọ na-ejeje mba lọlọ Immaculate Chinenye mejeje mbada ndị ụmụaka Obi nwanne Njaba ọma Mr. Uche Oyibo neme mekele lọlọ Oluchi Uche Oyibo ndọma na agụlụ
bụ ndị mejeje mala ndama chama melody ti yala kele na groma onye male Mr. Tochi Okoli Oriego Lukego Okobi agbata jeje paye akụmgbawara ụgbọ n'isi ọfịa onye ọma mekele lọrọ Princess Adobe youngest barrister Ibiaduola ndọma Shama Melody ekelela na Prince Henry Okechukwu nwoke m jeje mbaye Ezekwu eche one of Nnewi ọgarịla gị mma Ezekwu eche mekele n'ụlọ gị Comfort Okechukwu onye ọma ashịma ọgarịla gị mma ndị nọ na Dakar Shama Melody High Chief and Lady Bernard Moses ọ bụ Tobi one of Odonko Kingdom onye kraka President General Blessed Committee of Friends Chairman EM Global Enterprise Chief and Lolo Kisili Obi Abuchi Agbawodike Omeka nna ya na ngodi isochie mekele lolo ya Lola maka Cynthia Agbawodike Adoyibo nwanyị ọma mejeje mana ndị amụje Osamaro ya na Dakar Senegal aka Emelumala isi Mr. Emeka Chukwu obodo nwokere ma aka Omiyukwu 1 and 2 of Nara Unatese nwoke mejeje fada mekele lọlọ gị lọlọ Sonia Emeka Chukwu obodo ndị library financial secretary Honorable Osita Oliver Ogoke Eze Mbise na Dakar Senegal Igwe Dada one of Dada Kingdom mekele ma n'ọligwe Lady Amarachi Viviano Goke nwanyị karaka nwanyị jeje mbaye Akuchinyere nwanyị ọma First Lady Akuchinyere echifredita iso na ndị rigeriga ndị Shama Melody Emmanuel Ndubisi reality music ọwụ ya rụrụ ọrụ ndị nọ na Dakar nlapụma na-enye m gift menye ya ịnụ na ịma reality music ye Shama Melody kelela president ye egwu ahapụla ịmara nnani Shama Melody eweliela m aka elu ndị Dakar akụnine ọnụ riwele onye rigerigarị m ịma ọnụ ahụ ihe njezi ndị nọ na Senegal ụmụ niile wecha ndị rigeriga rimanụ na kọnụ ọchịdela maka jeje mba n'Owerri